mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekene m ụnụ, ekene nwoke, ekene nwaanyị. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite, Nwa Adama anyị na-akpụ alụ n'Oraifite. A sị nke ihe ọma mere nwoke mere nwaanyị, onye ọdịnala na-adị mma. Ihe nji na mbịara ụbọchị taata bụ ka m kọwalụ ihe ndị Igbo ihe kwesịrị ịma gbasalụ awele ka anyị maka ekwu. Ihe m na-akọwa maka ya bụ ka nkọwa maka oke awele, ụdị mmaara anyị ya. Ya bụ oke awele bụ enwere ni after effect, maka na ya bụ onye ya bụ awele anwa abụrụ onwere ihe gbasara gị onye alụrụ ya na entities of powers akpọkwuru mgbe a na-arụ ya. O nwere ihe dịka gị nwee ịchụ aja wee nye ya, ọ bụrụ oke ite. O nwere ihe a na-ebinye gị si gị debe, gị na-egburi ya egburu ma ọ gị na-egburi ya nkịta. Ihe nke awụwụ ihe ị ga-eji ghọtatụ ya ọfụma bụ na ije n'ebe a na-ele isensi, ị ga-afụ isensi a na-akpọ kọmọnị fụ nke good luck. Ihe kpatara ya bụ na o ji alụ ọrụ bụ na o nwere ebe o nwere ahịfịa na ahịfịa emizikọtara ọnụ wee mee ya bụ isensi, ga-abụ mgbe isensi a na-ele ụmụ mmụọ dị entities of powers na-anụ isi ha, na-anụ isi ha na-abịa, ya attack them. Understand? Nearer to you. The same thing ka ọ dị na this oke awele a na-ekwu maka ya. Oke awele etu m si arụ ya bụ na o nwere ahịfịa dị iche iche Chukwu okike kele, mana ihe ịmara ịmam ya. Ụmụ ahịhịa dị iche iche bụ ụmụ ahịhịa niile na Chineke nyere gift dị iche iche. Na ahịhịa ahụ, ụfọdụ ahịhịa na ụfọdụ mgbọrọgwụ na ụfọdụ anụmanụ dị iche iche. Ụmụ ihe ndị a ka anyị na-ewekọta ọnụ, ewekọta ya ọnụ, ewee nụọ ya anụọ, daizi eweta nnukwu ite eji ụlọ wee lụ, wee kwa ngwongwo a n'ime ya, akwa eche ya ngwongwo a n'ime ya, anụọ ya anụọ. Then mgbe m na-arụ ya, ga-akpọ ụmụ mmụọ dị iche iche ndị niile na-eweta favor. O nwere dịka ụbọchị nkọwa bụ na nkụzi m ndị gara aga, na-enwere entities of powers ndị na-eweta ego, nwee ndị na-eweta amamihe, nwee ndị na-eweta ọmụmụ dịka ọdụ ọmụmụ, nwekwa ndị na-echekwa ngwuru dịka agba na anọ n'ọnụmọnụ. Etu a ka esi nwekwa entities of powers ndị na-eweta ihu ọma. So etu anyị si eme ya ewu akpọkuo ha mbọsị a na-arụ ya, akpọkuo ụmụ entities of powers ndị na-eweta ihu ọma, na-eweta awele, na-eweta ihe akụakụ na ihe nwe. Then n'ihu mmụọ anyị ji arụ ọrụ, ezumezu mmụọ anyị ji arụ ọrụ, anyị gboru ha ebu wee gwa ha wee nye ha oke ha, ka ha wee binye aka wee weta ụmụ ihe ndị a na-eweta na ya wee buru wee tinye ya bụ ite, wee nọbụ ya. Anọchacha ya, apadarize ya, ihe niile apadarize ya, agwazie ka ị ga-esi wee na-eyuzi ya. Agwa ka ị ga-esi wee na-eyuzi ya. Ọ bụrụ na ịbụcha ya, enwe nke ọ ya agbanwe na emesịa ya, agwa gị nke ị ga-etinye na, ọ bụrụ nke ị ga-etinye na mmanya ọkụ, agwa nke ị ga-etinye na mmanya ọkụ. Gwazie gị nke ya ị ga na-eyuzi as powder. Nke ị ga-etinye na mmanya ọkụ bụ ịpụta n'ụtụtụ, maka na ụtụtụ ka eji ekpe ile ọma. Ọ bụrụ na ọka iwe yọta favor n'ụtụtụ ka ị ga-eji wee mie, ịgbara ya na shọtụ, ole ya aṅụ, ikwubie okwu, kwuo etu ị chọrọ ka ụbọchị anwa dịrị gị. Ikwubicha okwu anwa, were ṅụọ. Iwerezie nke dị na powder dị produce n'ụdị powderize. Nke anwa ihe ị ga-eme wee were tii n'ọba aka gị, ikwubo ihe niile ị chọrọ. Onwe onye ji gị ụgwọ chọrọ ka ọ kwụọ gị ụgwọ, onwe onye jide oke gị ma ọ bụ onye chọrọ ka o merụ gị ọgọ, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, sịka nwoke na-afụ n'anya, nwaanyị na-afụ n'anya, ihe ọmụme mmewere gị. Ikwuchie okwu anwa, nke anwa dị na powder, ịfụpịa n'ikuku, ka entities of powers ndị ọ bụ ọrụ ha iburu ya bụ ozi iziri mee ka o ruo ya bụ onye ị na-ekwu maka ya. O nwere after effect ọbụla. Mgbe ọnwụ na iwepụtara ya bụ ihe eji wee rụ ya bụ ọrụ, dị isi alone, sentinel ya pụta attract those natural forces
ndị na-eweta ego na-eweta fero na-eweta ihe ọma ha abịazie na-eche ka izie ha ozi. Enwere ụfọdụ ihe dị iche iche dịgasị ya ma ekwe niile dị ya etichezie ya etu anwa mgbe ha beziri mgbe anyị wepụtara na ya tinye n'ọba aka gị isinye attract those entities of powers ọsọmọnugo ha wee zinyezie ha ozi kwubie ihe ịchọ ikwupụtazi wee funye ya ikuku wee jewe then nke ọzọ iwere nke ọzọ kwubie okwu wee ṅụọ nke a ṅụọ ka ọ banye n'ahụ nke nwere nlekwa dị na ya. Ọ bụrụ na nke iyuzube ya ọgwụ then ịgwakwazie m produce kwaba another one exactly ka esi produce nke gara aga. How long ọ ga-anọ nke produce depending how often you use it. Nke a enwere any after effect. Nke a na ọdụ ka normal essence mana ọdụ na etinyeziri erutu afịfịa na ike ọdịnala Igbo. Nke a abụrụzi nke isenti na-egota na nkịtị na ndị ọcha maka na isenti na-egota na aka na ndị ọcha abụ mgbọrọgwụ na ahịfịa ndị ọcha ka eji were ya mana nke awụ isenti na anaba anyị nke ndị mmụọ dị n'ala Igbo na-anụ. Enweghị ọtụtụ ndị mmadụ ndị yuzuru elu na-enye testimony ihe ọma. Adịrọ m goro na ịbịa na-eshi ya testimony on social media mana iyuzuo ihe a mkpọrọ Oke Awele ị ga-afụ na ị ga-ede udo na ị ga-apụta ihe na otu mmụọ ga-ana fero ga-apụtara gị. Aga m bụkwa onye nke gị Ugochi tubelu. Nwekwa ajụjụ ọnwụ na ị nwere na ihe a nkọwara gbasalụ Oke Awele. Ụdị a nkọwara na-eme dị very different from what you are used to. Maka na ihe a bụ what you don't know is only mystery to you and not to all. But what you don't know is nke a bụ afịfịa na afịfịa na mgbọrọgwụ dị iche iche ka etinyere wutu ụmụ anụmanụ dị iche iche ka ewetachara ụfọdụ ihe n'ime ha wee tinye ihe ọ na-abụ mmụọ rie ọ pụọ ọgụ maka mmụọ ọbụla nwere ihe o ji apụ ghọtara ya kama na ihe ịmara ya. So ihe mmụọ Ugochi tubelu na-ekwu n'ụbọchị taata bụ kpọtụrụ anyị ka anyị nyere gị aka wee kpọkuo ụmụ mmụọ ndị na-eweta fevọ ka a kwụtoro gị ka i wee dee udo ka i wee pụta ihe. Don't be too relaxed n'ọnọdụ dị aṅa ọnọdụ na-agba anya mmiri because for any ọnọdụ ọbụla dị njọ na ndụ gị gbanwe you must be angry with that ọnọdụ. Ọ bụrụ na ị dịrọ angry wee sị enough is enough wee sị na ọnọdụ a nọ na ya na past years ama continue na this new year 2021 you will remain in that condition but you must make a serious move by saying that you can make something necessary to end those ugly experiences in the previous years by doing the needful. In ajụjụ nwere ihe afụ WhatsApp nọmba m ma agbakọ na WhatsApp nọmba m ka ị jụọ m ajụjụ aga m enyere gị aka ka iwepụta ihe ka i wee dee ude gị. My phone number bụ WhatsApp nọmba m bụ 0805 7837 672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa anya bụ nne m wee chọta m na Facebook saachia Ugochi tubelu Oraifite. Ihe nweta na Facebook send a message adịrị gị mma. Igbo maka anụ dewon daalụnụ.